Good morning, everybody. It's a wonderful place to worship. Amen. Amen. I cannot but let you know that since this year I've not worshipped an environment as this. The spiritual atmosphere is such that makes one think of coming here again. No, they don't give one in a bar. Born or do they make a madu church? If you had to go, I'm asking the Lord to increase you more and more, to do more than we have seen here at this time in Jesus' name. Jesus. And that whatever you desire from the Lord, when you pray, heavens will open and God will bring His blessings down upon you all in Jesus' name. This morning we are looking at a message arising from what we have studied already this morning. We are talking about victory. And the Lord will give you constant victory in your life, in every area of your living, in Jesus' name. Before we start, let's bow our heads as we go to God in prayers. Almighty God, we thank you because we know you are here in our midst and you are here to do us good. Thank you for everyone listening to your words this hour. And thank you for all who will yet listen in time to come. We ask that, Lord, your word will go forth to meet the needs of all the people who are hearing you in Jesus' name. We ask, Lord, that your blessing will come from heaven and reach unto everyone who hears your word and are having a mind to do your word. Let your blessings come down mightily in Jesus' name. We ask Jesus. Well, thank you because we know you have answered our prayers. In Jesus' name we pray. Jesus. Amen. Amen. Please be seated in God's presence. Our message this morning is titled, The Secrets of Constant Victory in Life Battles.
bụ ihe nzuzo nke dị na mmadụ ịbụ onye na-enwe mmeri mgbe niile na ibu agha niile nke ndụ. Of constant victory in life's battles. Ihe nzuzo nke dị na mmadụ ịbụ onye ahụ na-enwe mmeri mgbe niile n'agha nke ndụ a. Israel of old was engaged in a number of battles. Ndị Israel nke mgbe ochie bụ ndị nụrụ ọtụtụ agha dị iche iche. Battles they had to fight. Agha ndị ha nwere ịlụ. In 1 Samuel chapter 11, n'akwụkwọ Samuel nke mbụ we have an account of their battle with the Ammonites. Ọ bụ akụkọ akọrọ maka agha ha na ndị Amorite nụrụ. And also in chapter 13 and 14 of the same 1 Samuel, we read of their battle with the Philistines. Akọkwara akụkọ agha ha nụsoro agha ha nụrụ megide ndị Philistine na isi nke 13 na nke 14. The battle you are aware already, which Jonathan got the victory because of his faith in God and his courage in the face of enemies. Ọ bụ agha nke Jonathan n'onwe ya bụ onye nke bara n'ime ya nwee mmeri n'ihi okwukwe o kwere n'ime Chineke onye pụrụ ime ihe niile. Also, much later, sometime to come, we shall be reading the account of David, who in fact became a friend to Jonathan. How he, as a youth, got the victory for Israel over the Philistines under their leader, Goliath of Gath. Nụkwara maka akụkọ agha nke David nke mechara wee ghọrọ enyi nke Jonathan. Otu o si wee bụrụ onye ahụ nụrụ agha dị iche iche wee merikwa dịka o buru agha merie onye ilo nke Israel nke bụ Goliath nwoke sitere n'obodo Gath. Today, we find the Israel of God. Yesterday I told you of the Israel of God at the church. The Israel of God today faces constant battles from different angles, and battles which those who have their confidence in God are assured of constant victory coming from God to all the Israel of God in any place, in Jesus' name. Ndị Israel nke Chineke dịka a gwara gị ụnyaa kọwara gị ndị bụ ndị Israel nke Chineke n'ụbọchị taa. Anyị onwe anyị bụ ndị Israel nke Chineke n'ụbọchị taa na-ezute agha dịgasị iche iche. Anyị ga-abụkwa ndị ahụ nke na-enwe mmeri dị iche iche megide ihe ọbụla bụ ibu agha nke na-eche anyị aka mgba n'aha Jizọs. As we fight the battles of the Lord as a church, or we fight battles affecting our families, or we fight battles affecting us as individual Christians, the Lord himself expects us to put our trust in him. And with our trust in him, victory is assured for every one of us in Jesus' name. Taa, dịka anyị onwe anyị na-alụ agha nke onye nwe anyị, agha nke a na-alụ megide nzukọ Kraịst, ma ọ bụ agha nke a na-ebu megide anyị n'ezinụlọ, ma ọ bụ agha nke a na-ebu megide anyị dịka otu onye. Ọ bụrụ ha na anyị tinye ndabere anyị n'ebe Chineke nọ, onye nwe anyị ga-enye anyị mmeri n'aha Jizọs. This is exactly what we're expecting that the Lord will do for us, beginning from this month, the month of May. The 5th month of this year will mark the beginning of constant victory for you in every area of your life endeavors in Jesus' name. Nke a bụkwa kpọmkwem ihe anyị ga na-anwachapụta malite n'ọnwa a. Ọnwa bụ ọnwa Mee. Ihe ọbụla bụ agha na ihe ọbụla bụ ihe echi aka mgba na-abịara gị, ị ga-abụ onye ga-enweta mmeri n'ime ha niile n'aha Jizọs. If you suffered defeat in time past,
From today, your victory has come. Ọ bụrụ na mgbe ndị gara aga na ị bụ onye ahụ nke na-ada ada a na-emeri gị n'agha site n'ụbọchị taa mmeri bụ nke gị. I say again, from this day and onwards, victory has come your way in Jesus' name. Ka m kwukwa ya ọzọ na malite n'ụbọchị taa wee gaba n'iru na mmeri bụ nke gị n'aha Jizọs. Come with me to 1 Samuel chapter 14. Saghe n'akwụkwọ nsọ akwụkwọ Samuel nke mbụ isi 14. I'm going to read verse 6 and verse 7. Amaokwu nke isi na nke asaa ka m ga-agụ. And then I'll be reading some other verses as we go along. Anyị agụkwa ebe ndị ọzọ dịka anyị na-aga n'iru. 1 Samuel chapter 14, reading verse 6 and 7. And Jonathan said to the young man that bare his armor, Come, and let us go over unto the garrison of these uncircumcised. It may be that the Lord will work for us, the Lord will work for you. Amen. For there is no restraint to the Lord to save by many or by few. The Bible is saying that the Lord does not grant victory because of the number in the army or the number among the fighters. The Lord can give salvation. The Lord can give victory even through just one individual fighting in line with God's will and fighting for the glory of the Lord. Ebe ọgwụgwụ anyị na-akọwara anyị na mmeri nke Chineke na-enye na ọ naghị enye ya n'ihi ọnụ ọgụgụ mmadụ n'ole na ole ndị nọ n'ime ịlụ ọgụ ahụ ma ọ bụ mmadụ ole na ole ndị na-ebu agha, kama na Chineke nwere ike iweta mmeri wee nye onye ọbụla ọ chọrọ inye mmeri. Ọsọgodo ya bụrụ na ọ bụ ofu onye bụ onye na-ebu agha ahụ, mana ọ na-ebu ya dịka uche Chineke si dị, mana ọ na-ebu ya iji nye Chineke anyị otuto. Mmeri bụ nke onye nwe anyị ga-enyerịrị onye ahụ. Verse 7, and his armor bearer said unto him, Do all that is in thy heart. Turn thee, behold, I am with thee, according to thy heart. Praise the Lord. Hallelujah. Onye na-ebu ihe agha ya wee sị ya, mee ihe niile nke dị n'obi gị, chigharịa onwe gị, lee mụ onwe m na-eso gị dịka obi gị si chọọ. Toonu Chineke. I'm excited to read about this young armor bearer. Ọ na-atọ m ụtọ mgbe niile ịgụ ihe gbasara nwa amadi a na-eburu Jonathan ihe agha ya. Sometimes you find in life somebody who should be a companion, helping, encouraging, doing what is being asked to do to bring about the fulfillment of the dream of the master, or to bring about the progress, the success of the master in his endeavors. But you find sometimes an individual who does exactly the opposite. Ọtụtụ mgbe mmadụ na-adabanye n'aka inweta onye ahụ nke ga-anọ n'akụkụ ya dịka onye na-agba ya ume, dịka onye na-abụ na-alụkọ ọlụ, dịka onye ga-enyere ya aka imezupụta kpọmkwem ihe bụ ebumnobi ya ma ọ bụ ihe a chọrọ ka ya nwa n'onwe ya wee mee. Ọ ghọrọ ya agbamume na ihe nkasi obi. Mana n'aka nke ọzọ, mgbe ụfọdụ ịhụkwa onye nke na-adịghị emekwa otu ahụ. I praise God for Jonathan, for understanding he needs not to walk and fight alone. A na-ekele Chineke maka nwa amadi abụ Jonathan,
otu o si wee bụrụ onye chọpụtara na ọ dị mkpa ka ibu agha ahụ ghara ịbụ sọsọ ya, ka ọ ghara ịbụ omenuche nke onwe ya sọsọ. I praise God for believers who understand that two are better than one. A na-ekelekwa Chineke maka ndị kwere ekwe, ndị ghọtara na abụọ dị mma karịa otu. Some want their name and therefore they want to go it all alone. Ụfọdụ ndị n'ihi ọnọdụ ha hụrụ nwa n'ime ya, ha wee chọọ ka sọsọ ha lụwazie ya bụ ọlụ. Some want to be known as a self-made person. Nobody assisted, I labored, I did it, and here I am, I have arrived. Onye chọrọ ịbụ omenuche nke onwe ya, onye chọrọ ịma ka ya bụrụ ọha mazuru, ọ ga-achọ ka sọsọ ya nwa bụrụ onye na-eme ya kasị onweghị onye mụ na ya na-abụghị were mee ya, sọ mụnwa mere ya naanị m. But God did not make it that way. Mana ọ bụghị otu a ka Chineke siri mee ya ka ọ dị. God says in his word, two are better than one. Chineke ji aka ya wee kwuo sị na abụọ dị mma karịa otu. Because they are going to be helpers one to the other. Chineke sịrị na anyị jikọrọ ka anyị wee bụrụ inye aka wee nye ibe anyị. A lesson to learn: don't go about your battle all alone by yourself. Ụfọdụ wee bụrụ ndị na-eje agha ahụ naanị ha nwa n'onwe ha. Verse 23. So the Lord saved Israel that day, and the battle passed over unto Bethel. Jehova wee zọpụta Israel n'ụbọchị ahụ, agha ahụ wee gabiga rue Bethel. God who saved Israel then is still saving Israel today for his own glory. Chineke zọpụtara Israel n'ụbọchị ndị ahụ, ọ ka ga-azọpụtakwa Israel nke ya n'ụbọchị taa. Look at verse 45. Amaokwu nke 45. And the people said unto Saul, shall Jonathan die, who had wrought this great salvation in Israel? God forbid. As the Lord liveth, there shall not one hair of his head fall to the ground, for he had wrought with God this day. So the people rescued Jonathan, that he died not. And the story here is this: Saul had made a decree. A decree of death. Should anybody touch any food until this battle is fought and won? Battles are not won by decrees. You don't win any battle by making unrighteous decrees. You don't win any battle by making a pronouncement that does not agree with the word of God. And despite the victory that God had given Jonathan, he was to die. Because unknown to him, the decree of his father was, eat no food. Nobody should eat until this battle is fought and ended. Jonathan ga-abụrịrị onye a ga-egbu egbu, ọ ga-anwụ anwụ. Maka gịnị? Maka na Jonathan ọ mataghị na enwere iwu nna ya tiri na mmadụ ọbụla agaghị emetụ nri ọnụ ruo mgbe a ga-anụsị agha ahụ wee nweta mmeri. And it was his own father Ọ bụkwa nna nke ya nwa tiri iwu ahụ. made that decree. Bụ onye tiri iwu ahụ. His own father Nna nke ya nwa said, Jonathan, you are going to die. sịrị na Jonathan ga-anwụ. Though you are my son, you are going to die. Ọ eziokwu na nwa m ka ị bụ, mana ị ga-anwụ. But the community said it cannot happen. Mana ọha obodo sịrị mba o, nke agaghị eme. The people around said, no, this cannot happen. Ndị nọ gburugburu sịrị mba, nke agaghị eme.
Because they saw that Jonathan fought under God, and through him, God delivered Israel, and Jonathan must live. N'ihi na Jonathan bụ onye nọ n'okpuru Chineke wee lụọ ọgụ. Chineke si n'aka ya wetara Israel mmeri. N'ihi ya, Jonathan, ị ga-adịrịrị ndụ. Can I give you a counsel? Gee ntị na ndụmọdụ m. No matter the kind of challenge you may be having in your family, Na oge mkpagbu ma ọ bụ oge ihe iche aka mgba nke ị na-ezute n'ezinụlọ gị. no matter any form of distress coming upon you or a battle you are fighting in your family, N'agbanyeghị ụdị mgbakasị ahụ, nsogbu ma ọ bụ ịpụ agha ọbụla nke si n'ezinụlọ gị na-apụtara gị, don't begin to make decrees you have not sought out, you have not prayed through, and God has not told you go in this direction. Ebidokwana ịbụ onye ahụ nke ga na-eti iwu dị iche iche ma ọ bụ nkwubi okwu dị iche iche nke ị na-abụghị ụzọ wee tọọ ntọala ya, nke Chineke na-ejighị aka ya wee gbaziere gị n'ụzọ a ka ị ga-aga. Don't allow the battle before you make you fall out with your wife or with your husband or with your children for any reason. Ekwena ka agha na-eche gị aka mgba mee ka ị nụsoba nwunye gị ọgụ ma ọ bụ nụsoba di gị ọgụ ma ọ nụsoba ụmụ gị ọgụ. Always consult God in all the battles you face. Always listen to God. Always be ready to obey the Lord in every situation you find yourself, and it's going to be well with you in Jesus' name. Kaba ahụ na ị na-ajụta ase n'aka Chineke. Kaba ahụ hụ na ị na-achọ iru Chineke ka o wee duzie gị, ka o wee gbaziere gị n'ihe ọbụla bụ agha na iche aka mgbe ọbụla nke na-abịa n'ụzọ gị. Onye nwe anyị ga-enyere gị aka n'aha Jizọs. Amen. Amen. I say amen. Amen. Now, we divide our message to 3 parts. Anyị na-eke ozi anyị n'ụzọ atọ. I'll be reminding you that this is the month of May, the 5th month of this year. Nka na-echetakwara gị na nke a bụ ọnwa Mee, ọnwa nke ise n'arọ a. Point number 1. Nkeji isiokwu nke mbụ. Pilgrims and saints for conquest under Christ's leadership and authority. Ndị ije na ndị mmeri, ndị ije na ndị nsọ, ndị nọ n'okpuru mmeri nke ịchị isi nke Jizọs. To have constant victory in life battles, you need to learn from these pioneers, these pilgrims who lived on earth because they were of God. And they knew the earth was not their final destination. They knew there were strangers and pilgrims going to heaven, and they lived as such. There are lessons to learn from people like this. Ọ bụrụ na ị ga-abụ onye ahụ nke na-enwe mmeri n'agha niile ọbụla nke na-eche gị aka mgba na ndụ a, ị ga-abụrịrị onye nwere ihe mmụta ị ga-amụta n'aka ndị anụnwa bụ ndị nsọ na ndị ije, ndị buru anyị ụzọ wee gaa, ndị nwekwara ebumnobi mara na ụwa abụghị ebe obibi ha, kama na enwere ebe ọzọ ha na-enegara anyị ije. I have 3 of them. Anyị nwere abụọ n'ime ha. Number 1, Nke mbụ, Abraham called to walk with God by faith. Abraham kpebiri ka ya na Chineke yikọọ site n'okwukwe. Number 2, Nke abụọ, David, chosen by God as a youth among his elders. David bụ onye ọzọ arọpụtara dịka nwa na-eto eto n'ime ije ozi ya. Number 3, Onye nke atọ, Titus, Titus, co-laborer with Paul
in the work of the ministry. Onye a na Paul yikọrọ n'ime ije ozi nke ya. Number 1. Nke mbụ, Abraham called to walk with God by faith. Onye akpọrọ ka o soro Chineke gaa ije okwukwe. In Genesis chapter 12, n'akwụkwọ Genesis n'isi nke 12, verse 1 to verse 5. amaokwu nke mbụ ruo na nke 5. Now the Lord has said unto Abraham, get thee out of thy country, and from thy kindred, and from thy father's house, unto a land that I will show thee, and I will make of thee a great nation. And I will bless thee and make thy name great, and thou shalt be a blessing. Jehovah wee sị Abraham, si n'ala gị, sikwa n'ụmụnna gị, sikwa n'ụlọ nna gị, jee nke gị, ruo ala ahụ nke m ga-eme ka ịhụ ya anya. M ga-emekwa gị ka ị ghọọ mba ukwuu. M ga-agọzikwa gị, mee ka aha gị dị ukwuu, gị bụrụkwa ngọzi. Amen. Amen. God pronounced it Chineke kwupụtara ya beyond promising to bless Abraham. He said, Abraham, yourself, you become an embodiment of blessing. Ọ gọziri Abraham. Ọ bụghị sọ na ọ gọziri Abraham, kama na ọ sịrị Abraham, gị nwa n'onwe gị bụkwazi ngọzi n'onwe gị. Verse 3 says, and I will bless them that bless thee, and curse him that curseth thee, and in thee shall all families of the earth be blessed. So Abraham departed, as the Lord had spoken unto him, and Lot went with him. And Abraham was 75 years old when he departed out of Haran. 75 years old. Abraham had to obey the Lord. Verse 5, and Abraham took Sarah his wife. And Abraham took Sarah his wife. And Abraham took Sarah his wife. My brother, wherever you are going, in the will of God, in the call of God, in the program of God, endeavor to take your wife along with you. If you have a wife that is yet to know the Lord, it should be a serious, heavy burden in your heart, because you and your house, you and your wife, you and your children, you ought to worship the Lord our God, and it's going to be well with you in Jesus' name. M ga-agọzikwa ndị na-agọzi gị. Ọ bụkwa onye na-akọcha gị ka m ga-abụ ọnụ. A ga-agọzikwa agbụrụ niile nke ụwa n'ime gị. Abraham wee jee dịka Jehova gwara ya okwu. Lot wee sị ya, jee. Abraham gbara ọgwarọ 315 mgbe o siri na Haran pụọ. Abraham wee chịrị Sarai bụ nwunye ya. Verse 5, and Abraham took Sarah his wife, and Lot his brother's son, and all their substance that they had gathered, and the souls that they had gotten in Haran, and they went forth to go into the land of Canaan, and into the land of Canaan they came. Their property, their number was not a hindrance unto Abraham answering the call of God and going as God has commanded. Some people, their property, what they have gathered, the money they have made, becomes a stumbling block, blocking their ears from hearing the voice of God. It will not happen to you in Jesus' name. Abraham chere nwunye ya na Lot nwa nwanne ya na ihe niile o nwere, nke gosiri anyị na ngwongwo ihe nweta akụnụba nke Abraham abụghị ihe gbochiri ya ma ọ ghọrọ ihe na-eche ya aka mgba n'ikpere Chineke,
dịka ọtụtụ ndị mmadụ na-eme, ma ekpere m bụ na ihe nweta gị agaghị abụrụ gị ihe mgbochi n'ijere Chineke ozi ma ọ bụ n'ife ya n'aha Jizọs. Your marriage, your family, your business, the things you are gathering here on earth, my prayer is that none of these sins will stop you, will block your way to answering God's call and going and doing what God commands you to do in Jesus' name. Ọnụnụ di na nwunye gị, ụmụ gị, ihe nweta gị, achụmnta ego gị, ọrụ ọbụla ị na-alụ, ekpere m bụ na onweghị ihe ọbụla n'ime ihe ndị a ga-abụrụ gị ihe mgbochi, ma ọ bụ nke ga-eme ka ị ghara ịhụta Chineke, ma ọ bụ hụta ọkpụkpụ nke onye nwe anyị, nke ga-egbochikwa gị ije ozi ya. Onweghị nke ga-egbochi gị n'aha Jizọs. David, chosen by God at number 2 as a youth among his seniors, among his elders. David na nkeji nke abụọ bụ onye Chineke rọpụtara dịka nwa ikorobịa na-eto eto n'etiti ụmụnne ya ndị tọrọ ya atọ. 1 Samuel nke mbụ chapter 17. isi 17. I read from verse 32. Amaokwu nke 32. And David said to Saul, let no man's heart fail because of him. Thy servant will go and fight with this Philistine. And Saul said to David, thou art not able to go against this Philistine to fight with him, for thou art but a youth, and he a man of war from his youth. And David said unto Saul, hear my testimony. Thy servant kept his father's sheep, and there came a lion and a bear, and took a lamb out of the flock. And I went out after him, and smote him, and delivered it out of his mouth. And when he arose against me, I caught him by his beard, and smote him, and slew him. Thy servant slew both the lion and the bear, and this uncircumcised Philistine shall be as one of them, seeing he had defied the armies of the living God. David said, moreover, the Lord that delivered me out of the paw of the lion and out of the paw of the bear, he will deliver me out of the hand of this Philistine. Praise the Lord. Hallelujah. I say, praise the Lord. Hallelujah. When a youth filled with the Spirit of God, when a youth who knows his God speaks the words of confidence in God, the word of assurance from the word of God, the king will be quiet and listen. The king will submit to the will of God. And Saul said unto David, go, and the Lord be with thee. Go, and the Lord be with thee. David. I say, go, and the Lord be with thee. I'm saying you may be a youth, and the fire is burning. The battle is raging. If you know your God, all shall be well. And parents,
please take care of your youth. Ndị mụrụ ụmụ, biko lekọta na ụmụ unu ndị na-eto eto. Take care of your children. Anya unu dị n'ebe ụmụ unu nọ. Show your children early to follow the way of the Lord. Kụziere ụmụ gị mgbe ha ka dị na nwata ụzọ iso onye nwe anyị. And your family, like the nation of Israel, Ezinụlọ gị dị ka mba will Israel. experience victory in your lifetime in Jesus' name. Ga-anwachapụta mmeri n'oge ndụ gị n'aha Jizọs. Amen. Amen. I say amen. But this same David, Ofu David ya, when eventually he became king, mgbe o mechara bụrụ eze, the Saul who tried to dissuade him, the Saul who tried to say, my boy, you cannot do it. Sọl onye nke na-achọbụ ka ọ kesasịa ya obi na-asị ya, nwa m ị gaghị My boy, emenwu you ya. are too young for this kind of thing. Nwa m ị ka pere mpe ime ụdị ha. Eventually, he passed on, O mechaa Sọl nwụọ. and David took over. David wee ghọrọzie eze. David came to the throne of Israel, Wee ghọrọzie eze Israel. and something happened. Ihe wee mee. The king David was careless. Eze bụ David bụ onye na-elezighị anya. Israel was in the battlefield, Israel wee nọ na iru agha. and one would have thought that the king at home would be busy on his knees praying for victory for Israel that are in the battlefront. Mmadụ ga-eche n'echiche obi ya na David dị ka eze ebe o soghị na ọ n'ọgba agha na o kwesịrị ịnọ n'oche eze ya na-ekpe ekpere ka Chineke nyere ndị nọ n'ụsụ ndị agha aka imeri n'agha ahụ. But no, he was having a jolly time. Mana lee, o weziri mere He was oge taking fresh air, ikpori ndụ. and he was on top of the roof of the house. O wee nọdụ n'elu ụlọ elu ya. And his eyes saw what he shouldn't have seen. Anya wee hụ ihe ọ na-ekwesịghị ịhụ. He saw a woman taking bath in the Ọhụ nwaanyị na-ahụ ahụ. Long story made short, Akụkọ dị ogologo ka ebe ya nkenke. David fell into adultery, David wee banye n'ịkwa iko. and that brought him low. Nke a wee weda David na wedaruo ya. David committed murder, David wee gbukwuo mmadụ tinye n'elu ya. and that brought him further low. Nke a wee wedakwuzie ya karịzịa ndịda. But the story of David is over. Mana akụkọ David agafewo. David, in spite of this, David n'agbanyeghị nke a, was known as a man after God's heart. a maara David dịka nwoke nke dị dịka obi Chineke siri dị. What happened? Kedu ihe mere? Look at Psalm 51. Abụ ọma isi 51. Psalm 51. Abụ ọma isi 51. I read from verse 1. Malite na amaokwu nke mbụ. Introduction says, a son of David, when Nathan the prophet came unto him after he had gone in to Beersheba. When he commits sin, morality, adultery or fornication, look at David, the king, what he did when the prophet said, thou art the man. Abụ ọma bụ abụ nke na You are the sinner. Verse 1. Have mercy on me, O God, according to thy loving kindness, according unto the multitude of thy tender mercies, blot out my transgressions. Wash me thoroughly from my iniquity, and cleanse me from my sin. For I acknowledge my transgressions, and my sin is ever before me. Against thee, thee only, have I sinned, and done this evil in thy sight, that thou mightest be justified when thou speakest, and be clear when thou judgest. Behold, I was shapen in iniquity, and in my sin did my mother conceive me. Behold, thou desired truth,
in the inward parts, and the hidden part thou shalt make me to know wisdom. Purge me with hyssop, and I shall be clean. Wash me, and I shall be whiter than snow. Make me to hear joy and gladness, that the bones which thou hast broken may rejoice. Hide thy face from my sins, and blot out my iniquities. Create in me a clean heart, O God, and renew a right spirit within me. Cast me not away from thy presence, and take not thy Holy Spirit from me. Restore unto me the joy of thy salvation, and uphold me with thy free spirit. Then will I teach transgressors thy ways, and sinners shall be converted unto thee. A king who sins, who could confront him, who could challenge him. But Nathan did, because God sent him. And he did not use bold face. He did not seek to cover up. He did not seek to give excuses. He admitted. He confessed. He pleaded with God to have mercy. Eze, onye nke mere mmehie bụ David, onye ga-agwa ya okwu, onye ga-eche ya aka mgba. Mana Nathan bụ onye nke bịara wee gwa ya okwu. Mgbe ọ gwara ya okwu, kama ọ ga-ebido mmegharị, kama ọ ga-ebido ndagharị ma ọ nyagharị okwu ndị ahụ, ya onwe ya nabatara ihe ọjọọ o mere. Ya onwe ya kwetara n'ihe o mere. O kwupụtara mmehie ya, ọ yọrọ mgbaghara ndị iru Chineke. When you want to be a winner constantly in battles of life, don't cover up your sin. Don't use their position and use bold face to behave as if nothing has happened. Don't live your life as though God is blind and God does not see. Live the life of righteousness. Live in the fear of God. Live to please God, and it's going to be well with you in Jesus' name. Abụ na ị chọrọ ịbụ onye na-enwe mmeri mgbe niile na ndụ gị. Abụ na onye na-ekpuchi mmehie gị. Enwere ụzọ ọ bụla isi wee dahie. Eje n'izobe onwe gị, eje n'imegharị amịgharị, eje n'ịkpa agwa dịka a ga-asị na Chineke kwurisi na Chineke adịghị ahụ. Kama mee ka onwe gị bụrụ ihe ghere oghe n'iru Chineke. Yọọ mgbaghara si n'ụzọ ọjọọ ndị ahụ wee pụta. Gaa n'iru ibiri Chineke ndụ. Onye nwe anyị ga-enye gị mmeri mgbe niile n'aha Jizọs. Sometimes, like David, you may be happy because of the victory you have won. You may be sharing your testimony of how God delivered you, how God gave you victory, how things have been well, wonderful, and well with you. And the enemy of your soul is there listening to you and is planning to discredit you. Jesus told Peter, Simon, Satan had desired to have you and to sift you as wheat. But I have prayed for you. Never you forget that Jesus is praying for you. Never you forget that sincere children of God, they are praying for you. Don't give room for Satan to tell you it is all over. If you fall on the ground, please don't stay there. Rise up again. Clean the dust and continue the rest. I want to say again, should you slip off and fall on the ground,
and you gather some dust. The devil will only hold you to the ground. If he succeeds in hindering you from owning up your sin and confessing your sin and asking God for pardon, that's the only thing that will give devil victory over you. But if you are willing to make your confessions and seek for pardon and for the mercy of God, you go to be back on your feet, fighting the Lord's battle and ready for victory again and again in Jesus' name. So ihe ga-eme ka ekwensu jide nwa gị n'ala bụ ọ bụrụ na gị nwa n'onwe gị mgbe ahụ ị dara n'ime mmehie i wee zobe onwe gị n'ime ya zoo mmehie gị ị chọghị ikpughe ya ị chọghị ikwupụta ya mana ọ bụrụ ha na ịnwa anwa kwupụta ya ị ga-ahụ na onye nwe anyị ga-enyere gị aka ị bụkwara onye ahụ nke malitere ịgba ọsọ ahụ na ịgba mgba ahụ na-emerikwa ekwensu n'ike n'ike. Amen. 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 What happened to David is happening to a number of people. But a number of the people having these experiences are not willing, they are not ready, they are not prepared to do what we read about David today. Mana ọtụtụ mmadụ ndị ahụ ihe adakwasịrị David na-adakwasị ha adịghị njikere imezi ihe ahụ David n'onwe nke ya mere. Because they are covering up. Maka na ha nọ na-ekpuchi. They want to retain their status. Ha ka chọrọ ka ha nọdụ n'ọkwa ha nọ. They want to retain their position. Ha ka chọrọ ka ha nọ n'ogogo ha nọ. They want to go undisciplined. Ha achọghị ka achụpụ ha n'otu ndị ọrụ. How long are you going to live with a guilty conscience? Kedu aro ne ruo ole mgbe ka ị ga-anọgide n'inwe obi na nwere ịta ụta n'ime gị? How long are you going to cover up? Ruo ole mgbe ka ị ga na-ekpuchi mmehie gị? How long are you going to allow Satan to rubbish your testimony? Ruo ole mgbe ka ị ga-ekwe ka ekwensu na-emebi ọgbụgba ama gị? I pray the Lord will have mercy on you today in Jesus' name. And give you grace to arise and do the needful for the glory of God and for your own good in Jesus' name. Now, number 3, Titus. Co-laborer with Paul in the work of the ministry. Titus chapter 1, I read verse 4 and 5. That's Paul the apostle writing here to him. Verse 4, to Titus, my own son, after the common faith, grace, mercy, and peace from God the Father and the Lord Jesus Christ, our Savior. Paul nke a na-edegara Titus akwụkwọ bụ ezi nwa nke m dịka okwukwe anyị kwekọrọ si dị, amara na udo dịrị gị nke si n'aka Chineke bụ nna anyị na Christ Jesus onye nzọpụta anyị pụta. Paul, as a leader, a father in the faith, as it were, over Titus were praying for him. Paul dịka nna nke that you enjoy the grace of God. Paul dịka nna nke Titus n'ime onye nwe anyị. The mercy of God will be available and reach you at all times. I pray that peace will be your portion from God at all times. That's the kind of prayers to pray for your children. Ọ bụ dị ekpere a ka ị ga-ekpere ụmụ nke gị dịka Paul kpere Titus ekpere, otu a ka nna anyị n'ime onye nwe anyị na-ekpere gị ekpere ka amara udo nke onye nwe anyị dịnyere gị, na-agwakwa anyị ka anyị kpere ụmụ anyị udo ekpere dị otu. But beyond that, in verse 5 it says, for this cause, for this reason, Titus, please remember, there's a reason why I left you in Crete, that thou shouldest set in order the things that are wanting, the things that are not in order, and to ordain elders in every city, as I had appointed you.
subordinates, assistants, mentees, children in the faith, helpers in the work. They are expected to be used of God for the enlargement and expansion of the kingdom of God. Aturanya no ndị na-eto eto ndị bụ ndị nke Kraịst ndị gbara ndị ndụ aja n'ukwu na ha ga-abụ ndị ahụ nke na-enye aka n'ọlụ nke a na-alụ n'ime Onyenwe anyị, and to ensure that things are in order. iji wee hụ na emere ihe niile otu o si dị mma. If things are upside down, ọ bụrụ na ihe akpọdo isi n'ala, if things are scattered, ọ bụrụ na ihe agbasasịa, if somebody comes to your church and is wondering, am I in deeper life or another church? ọ bụrụ na mmadụ pụta bịa wee hụ sị ebe nke ọ bụkwa Deeper Life ka nzukọ ọzọ. If somebody enters your church and does not see the kind of spiritual atmosphere I've talked about here, ọ bụrụ na mmadụ abata na nzukọ gị ọ hụtaghị ụdịdị ọnọdụ nke ime mmụọ dịka m hụtara n'ebe a. praise the Lord. Hallelujah. It means things are not in order. Ihe ọ pụtara bụ na ihe adịghị agazi. And somebody should have the courage to set the disorder in a proper manner so that things will be orderly for God's glory in Jesus' name. Mmadụ kwesịkwara ịbụ onye nke pụtara wee nwee agbamume idozi ihe ahụ gbagọrọ agbagọ mee ka ọ dịzie mma. If we're going to keep winning as we fight the lost battle, if we're going to keep constant victory in large battles, then we must allow things to be in order. We must be willing to set things in order. We must have the courage, the boldness to stand out and say, this is not right. We can't have this here. This is not of God. You must stick out your neck for God's glory. Then you are sure you'll be winning in the battles of life in Jesus' name. Ọ bụrụ na ị ga-aga n'iru bụrụ onye ahụ nke na-enwe mmeri n'ime ibu agha nke ndụ a, ị ga-abụrịrị onye ahụ nke nwere agbamume na mkpu okwu ịhụ na ị na-agbazi ihe, mee ka ihe gaa n'ụkpụrụ, mee ka ihe gaa n'usoro, mee ka ihe dị otu o kwesịrị ka ọ dị. Ọ bụrụ na ime nke a, ị ga-abụ onye na-aga n'iru na-enwe mmeri kwa ụbọchị n'aha Jizọs. Mentees and children in the faith, assistants into leaders who are spineless, they are so weak that they cannot set things in order where they are. No wonder when you are faced with life battles, you crumble and you disappear. Ọtụtụ ndị nke kwesịrị nọ dịka ndị agbamume wee nye ndị ndu ma nye ndị na-eje ozi, mana ha adịghị eme nke a, ọ na-ebute na enwere ha na nwa obere iche aka mgba nke bịara n'ụzọ gị, ị bụrụ onye ahụ nke dara oregharịa. The Lord will help you, and from now you will do better in Jesus' name. Onye nwe anyị ga-enyere gị aka site n'ụbọchị taa, ị ga na-emezi nke ọma n'aha Jizọs. In every place where we are, n'ebe ọbụla anyị nọ, the command of Paul the Apostle in 1 Corinthians 14 verse 40 is what we should observe. Ebe ọbụla anyị nọ, iwu Paul onye ozi nyere n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 14 amaokwu nke 40 bụ ihe anyị ga-ejidesi aka ike. Then he says, let all things be done decently and in order. Ọ sịrị, ma ka eme ihe niile n'ụzọ dị mma n'anya na n'usoro. All things without any exception. Ihe niile na-enweghị nke a hapụrụ. Decently and in order. N'ụzọ dị mma n'anya na usoro. That's the commands of the word of God. Nke a bụ iwu nke sere n'okwu Chineke. And in Colossians chapter 2, Kọlọs isi 2 verse 5, amaokwu nke 5. here Paul commands the churches in Colossae, and we want to read it. Ebe a ka Paul onye ozi nyere nzukọ Kraịst nọ na Kọlọs iwu dịka m chọrọ ịgụpụta ya. Verse 5, for though I be absent in the flesh, yet I am with you in the spirit, join and beholding your order and the steadfastness of your faith
in Christ. From where I am, my heart, my spirit, though far away, is there with you where you are. Because I want to see the order, the orderliness. I want to see things happening there the way it should have happened. If I were there, I want to see that you that are over there, you have the fear of God. You don't have the fear of man. You are doing the right thing, even though I'm far away, even though I'm not there with you. Paul nasi obezie na Kolos no n'ebe tere aka n'ebe m nọ, mana n'ebe ahụ tere aka m onwe m nọ, obi m, mmụọ m na anya m na-erukwa n'ebe unu nọ. Ọ ga-adị m nnọọ mma ọ bụrụ na ihe niile unu na-eme n'ebe ahụ ka unu mee ya n'ụzọ dị mma n'anya nakwa n'usoro. Otu ọ ga-abụ ọ bụrụ na m nọ n'etiti unu otu etu ahụ wee na-eme ya. And when we are all steadfast in our faith in Christ, no matter where we are, then we are fit and strong enough to fight life battles. And the Lord will give us the victory at all times in Jesus' name. Mgbe anyị niile nọgidesikwara n'ime okwukwe ahụ na-elezi anya nke ọma na-eme ihe otu o kwesịrị, ihe ọbụla bụ agha nke ndụ a nke na-abịa n'ụzọ anyị, onye nwe anyị ga-enyezu anyị mmeri n'aha Jizọs. Point number 2. Nkeji isiokwu nke abụọ. Practical submission of Christian soldiers as loyal ambassadors. Iwere onwe wee doo onwe n'okpuru nke pụtara ihe nke ndị agha nke Kraịst na-edo onwe ha n'okpuru dịka ndị ahụ nke na-ekwesị ntụkwasị obi wee nye eze anyị na ndị na-anọchite anya alaeze ahụ. When soldiers submit themselves to the instruction of the captain, the instruction of the commander-in-chief, when soldiers are submissive altogether, is then they can have assurance of victory over the enemy. Mgbe ndị agha were onwe ha wee doo n'okpuru onye ọchịagha, onye isi agha, onye ndu agha, ọ bụ mgbe ahụ ka o were anya na ha ga-enweta mmeri. And we are Christ's ambassadors. Anyị bụ ndị nnọchite anya, ndị ụkọchukwu, ndị na-anọchite anya Kraịst. We are actually members of the family of God in heaven. Anyị bụ ndị otu ezinụlọ nke Chineke n'eluigwe. In reality, we don't belong to this place. N'eziokwu, anyị abụghị ndị nke ụwa. The same way Nigeria sends ambassador to UK, ambassador to Cameroon, ambassador to South Africa, to any place, that is the same way the Lord has sent us down here to represent Him, to show the people on earth what obtains in heaven, so that they themselves will relate with heaven, will be in touch with heaven, will make contact with heaven, and receive God's blessings. And at the end of the day, when lives are over, when life battles are fought and won, we're going back to the country that sent us. We're going back to the one who sent us. And while we are here, our loyalty is to Him for His own glory. Otu obodo anyị bụ Nigeria na-esi ezika ndị nnọchite anya na mba dịgasị iche iche. Otu a ka Chineke n'onwe ya si wee zipụ gị, zipụ anyị niile ka anyị bụrụ ndị nnọchite anya ya n'ụwa, ka anyị wee nwee ike na-egosi ndị nọ n'ụwa otu esi eme ya n'eluigwe, otu e kwesịrị ka esiri wee mee ya. Ọ bụrụ na anyị onwe anyị eme nke a otu o kwesịrị wee dabere ya, na-ahụ na ntụkwasị obi anyị niile bụ n'ebe Chineke nọ, anyị na-ekwesịrị ya ntụkwasị obi. Mgbe anyị ga-ebusi agha nke ụwa a nwee mmeri, anyị na onye nwe anyị ga-anọkọ n'ikpeazụ. Amen. Amen. I said amen. Amen. Look at Ephesians chapter 5. Ndị Efesọs isi 5. I'm reading verse 17 to 21. Only in English.
Verse 17. Amaokwu Wherefore, be ye not unwise, don't be foolish, but understanding what the will of the Lord is. It is important that if you are called a believer, an ambassador of Christ, you can't afford to be ignorant of the will of God. Onye akpọrọ onye ụkọchukwu, onye na-anọchite anya Chineke, anya Kraịst n'ụwa, ọ dị mkpa na ị ga-ama ihe bụ uche nke Chineke. You are born again. Ị bụ onye amụrụ ọzọ. Good. Ọ dị mma. But go beyond being born again. Mana gafee ogo gị bụ onye amụrụ ọzọ. The sincere milk of the word of God, go after it. Mmiri ara nke okwu Chineke, nke a na-akụghị mmiri, chụsobe ya. If you don't know the will of God, how are you going to please God? Ọ bụrụ na ị maghị uche Chineke, kedụzi ka ị ga-esi n'ihe na-atọ ya ụtọ? If you don't know the word of God, how are you going to live in this life? Ọ bụrụ na ị maghị okwu Chineke, gịnị dị ka ị ga-eme n'ụwa? To be a Christian mmadụ ịbụ onye nke and Kraịst, to be ignorant of what the will of God is, that is foolishness. mana ị maghị ihe bụ uche Chineke, ihe ọ pụtara bụ ịda iberibe. That's why it says, wherefore be ye not unwise, Ọ bụ ya mere o ji sị, unu abụla ndị na-amaghị ihe, but understanding what the will of the Lord is. kama ka anyị ghọta ihe bụ ihe onye nwe anyị na-achọ. Verse 18, and be not drunk with wine, wherein is excess, but be filled with the Spirit. Don't allow the merrymaking of the world. Don't allow the money in your hand and the plenty you can enjoy despite austerity and challenges of life. Don't allow what you have gotten with your hand and with your money to make you forget the word of God. Some people here don't have time for God's word. Don't attend Bible studies. Don't attend any studies. Even as we're talking now, they're looking at their wristwatch because they want to go somewhere. That is not wisdom. That is not wisdom. That is not wisdom. Ekwena ka ihe nweta gị, oriri na ọṅụṅụ, agwa, ihe nkwari, ka ọ bụrụ ihe nke ga-eme gị, gị nwa n'onwe gị abụrụ onye na-enweghị uche. Dịka anyị na-ebe a, ụfọdụ si na ha bụ ụmụ Chineke, mana ha amaghị okwu Chineke. Abụ na onye ahụ nke na-agaghị ama okwu Chineke. Ụfọdụ nọ n'ebe a, mana ha adịghị abịa ọmụmụ akwụkwọ nsọ ịmara okwu Chineke. Ha adịghị eji ihe omume a na-eme n'ime izu ịnụ okwu Chineke. Ọbụnagoro ugbu a ha nọ n'ebe a, ha na-enyo aka elekere ha ka mara ihe na-akụ maka gịnị. Achọrọ m ije ebe a, achọrọ m ije ebe nke ọzọ. Ma o kwesịghị ka ọ dị otu a. But be filled with the Spirit, capital S. Be filled with the Holy Ghost. Be filled with the Holy Spirit. Speaking to yourselves as a result in psalms and hymns and spiritual songs, singing and making melody in your hearts to the Lord. Christians, they sing in the midst of battles that they are fighting because the Spirit of God in them is telling them, don't worry, don't worry, don't worry, don't worry. God is in control. And you'll sing for God's glory in Jesus' name. Verse 20, giving thanks always. Giving thanks always. Giving thanks always for all things unto God. For all things. In all things. In all situations. In all battles. Giving thanks always for all things unto God and the Father, in the name of our Lord Jesus Christ. Submitting yourselves one to another. One to another. One to another. Submission is not one-sided. You submit, I submit. Submission is all encompassing. Everybody has somebody
he or she must submit. Submission is reciprocal, and that is in the fear of God. Christian soldiers are disciplined and submissive people who don't live their life anyhow, and they follow always the path of honor, because they are men and women of honor. Ndị agha nke onye nwanyị ga-abụ ndị jupụtara na mmụọ nke Chineke, jupụta n'ịbụ abụ otuto, jupụta n'inye Chineke ekele, jupụtakwa n'ịbụ ndị ahụ nke na-edorịta onwe ha n'okpuru ibe ha. Onye ọbụla nọ n'ebe a nwere onye o kwesịrị ka o doo onwe ya n'okpuru. Dịka anyị na-eme nke a, mmeri ga-abụ nke anyị. That's why the Lord fills them with His Spirit and power, making them able to do exploits for God's glory and to fight all life's battles. I pray this will be your Lord from now onwards in Jesus' name. Ọbịa mere onye nwanyị ji wee nye ha ike na ume ịbụ ndị ahụ nke na-ebu agha ahụ ma bụrụ ndị na-enwe mmeri. Malite taa, malite n'oge a, mmeri ga-abụ nke gị ha Jesus. I'm hearing the amen of only a few people, or only on one side. And the same voices I'm hearing, others are saying amen in their stomach or in their heart. Quietly, I want to hear that amen again. Submitting yourselves one to another in the fear of God. Let's see your fear of God by the way you submit yourself one to another. Not you fight yourself, no. You submit yourself in the fear of God, submitting yourself one to another, and the Lord will bless you in Jesus' name. N'ime egwu Chineke, ọ bụghị n'ụsọ ibu unu ọgụ. Kama ịdọ onwe gị n'okpuru ibe gị na-egosipụta otu isi wee na-atụ egwu Chineke. Nke a ka anyị ga-ahụta n'ime anyị n'aha Jizọs. Practical submission, how do we see it? How do we picture it? Kedu otu anyị ga-esi wee hụta ịdọ onwe n'okpuru a? Number one, nke mbụ, following the paths of honor in submission to God's will. Iso ụzọ nke nsọpụrụ na ịdọ onwe n'okpuru uche nke Chineke. Number two, ka abụọ, fighting the good fight of faith for God's glory. Ịgba mgba nke okwukwe ahụ iweta otuto nye aha Chineke. And number three, nke atọ, fervent, fiery preaching in the power of the spirits of God. Izi ozi ọma nke dị nkọ ma dịkwa ọkụ site na mmụọ nke Chineke. You follow, ị na-eso, you fight, ị na-alụ ọgụ a, and you are fervent. ị bụrụ onye dị nkọ. That's how you show your submission. Ọ bụ etu a ka ị ga-esi gosi ịdọ onwe n'okpuru. You follow the path of honor. Ị na-eso ụzọ nke nsọpụrụ. John chapter 5. John isi ise. John's Gospel chapter 5. Oziọma dịka John siri dee ya n'isi ise. Already there in verse 41. Amaokwu nke 41. Verse 41. 41. I receive not honor from men. That's Jesus Christ talking here. Anaraghị m otuto n'aka mmadụ. Onye na-ekwu nke a bụ onye nwanyị Jesus Christ. What implication? Gịnị ka ọ pụtara? He said, if you are following me, ọ sị ọ bụrụ na ị na-eso ụzọ m, if you are one of my followers, ọ bụrụ na ị so na ndị na-eso if ụzọ you m, are one of my ambassadors, ọ bụrụ na ị so na ndị nnọchite anya m, don't seek honor from men. Achọna nsọpụrụ n'aka ndị mmadụ. Because I don't. Mba. God gives you His honor. God has placed His honor on you, and let your honor come from Him alone in Jesus' name. Chineke bụ onye na-enye gị nsọpụrụ. O horo nsọpụrụ ya tụkwasị n'isi gị ka nsọpụrụ a bụrụ nke ga-adịgide na ndụ gị n'aha Jizọs. And in Romans chapter 12, n'akwụkwọ ndị Rom isi 12, look at verse 10.
Be kindly affections one to another with brotherly love. In honor, preferring one another. We know you, will see you as a man, a woman of honor, when you prefer your brother to yourself, when you prefer your sister to yourself, when you prefer your neighbor more than yourself, then we know you are the one with the honor from above, in Jesus' name. Anyị na-amara gị dịka onye nke na-enwe nsọpụrụ mgbe gị nwa na onwe gị na-agụ ndị ọzọ na ọ bụ ndị ka gị mma, mgbe ị na-achara ibe gị ụzọ na-enye ohere ka e buru ụzọ mere ha, mgbe ahụ ka anyị na-ama n'ịbụ onye siri n'eluigwe wee tụkwasị nsọpụrụ n'isi gị. Number 2, ka abụọ, fighting the good fight of faith for God's glory. ịgba mgba okwukwe ọma ahụ iji weta otuto nye aha Chineke. Romans chapter 4. Ndị Rom 4. Look at verse 20. Amaokwu nke 20. He, talking about Abraham, staggered not at the promise of God through unbelief, but was strong in his faith, giving glory to God. The emphasis here is on glory. Glory to God. Ihe ọ na-akọwa n'ebe a bụ otuto dịrị Chineke. The reason we fight at all is because we want to uphold, we want to see the glory of God in all that we are doing. Ihe mere anyị ji anụ ọgụ achacha na-agba mgba achacha bụ na anyị chọrọ ka anyị fụ otuto nke Chineke n'ime ndụ gị. We fight because we want the church to remain the church and the world to remain the world. Anyị na-alụ ọgụ a na-agba mgba maka na anyị chọrọ ka nzukọ Kraịst bụrụ nzukọ Kraịst, ka ụwa bụkwara ụwa. We want to maintain a distinction, a difference, a separation between the world and the church. Anyị chọrọ ka e nwee ndịiche n'etiti nzukọ Kraịst na ụwa. That's why we fight the lost battles. Ọ ya mere anyị ji alụ ọgụ nke onye nwe anyị. We say this cannot be. Anyị asị nke adịghị adị. This dishonors God. Nke agaghị eme. This does not give God glory. Nke adịghị enye Chineke otuto. And God of heaven backs us up and will win in all these battles in Jesus' name. Eluigwe ga-enyere anyị aka anyị emerie n'agha niile n'aha Jizọs. I'm asking you, na-ajụ gị, come along with us. Soro anyị. Don't stay on the fence. Anọ na n'agbata na-abụ. Don't keep watching and evil is growing. Abụ na onye nọrọ m na-ele ihe a Don't na-emebi. keep watching and there's a mixed multitude and the church is in the world and the world is in the church and there's no difference. Abụ na igwe gwara ụgwa nke bụ ụwa n'ime nzukọ n'ime ụwa. Not in my time and not in your time, in Jesus' name. Anyị agaghị abụ igwe gwara ụgwa, ọ bụghị n'oge nke gị, ọ bụghịkwa n'oge nke m n'aha Jizọs. Don't forget, Echefukwala. we're not fighting with carnal weapons. Na anyị ejighịkwa akọrọngwa egbe na mma nke anụ arụ na anụ ọgụ. Fighting the lost battle is not with carnal weapons. Ọ bụghị ngwa agha nke anụ arụ ka eji alụ ọgụ nke Chineke. The Lord fights on our side and is the one who gives us the victory. Onye nwe anyị ka nọ n'akụkụ anyị n'ịlụ ọgụ ahụ. Ọ ga-alụ ọgụ ahụ ma nye anyị mmeri. Number 3. Nke atọ. Fervent preaching in the power of the Spirit of God. Well, fervent. Ịdị nkọ. Well, fervent with the preaching of God's word. Ịdị nkọ n'ikwusa okwu nke Chineke. Well, fervent in the power of the Holy Spirit. Ịdị nkọ site n'ike nke Mmụọ Nsọ. And we're able to make progress Anyị wee na-aga n'iru in what the Lord has called us to do. N'ihe onye nwe anyị kpọrọ anyị ka anyị mee. Acts chapter 1.
Verse 8, Acts chapter 1, verse 8. Ọlụ ndị ozizi mgbe amaokwu nke But asatọ. ye shall receive power after that the Holy Ghost is come upon you, and ye shall be witnesses, preachers unto me, both in Jerusalem, the headquarters, and in all Judea, and in Samaria, and unto the uttermost parts of the earth. If you are going to go to the uttermost part of the earth, if you are going to go anywhere the Lord sends you, you must be filled with the Holy Spirit, and the power of the Spirit of God will manifest through you, and you are going to be able to do exploits, and you will serve the Lord with fervency everywhere. Iche iche ị ga-abụrịrị onye ahụ nke emejuru na mmụọ nke Chineke. Mgbe ị bụ onye emejuru na mmụọ nsọ n'ime ịgbasa ozi ọma, onye nwe anyị ga-enye gị mmeri n'aha Jizọs. Colossians chapter 1, look at verse 11. Ndị Kọlọs isi mgbe amaokwu nke 11. Strengthened with all might according to his glorious power, unto all patience and long suffering with joyfulness. Ebe a na-eme ka unu dị ike n'ime ike niile dịka ike nke ebube ya si dị, rue ntachi obi na ogologo ntachi obi niile na ọṅụ. The power of the Holy Spirit in the believer is what makes him to make progress and do exploits while here on earth. Ike nke mmụọ nsọ n'ime ndụ onye kwere ekwe bụ nke ga-eme ka ya nwere onwe ya na-aga n'iru na-alụ ọrụ nke onye nwaanyị dịka ọ nọ n'ụwa. When the power is there because the Spirit is there, He's resident in there. Mgbe ike ahụ dị n'ime gị, ihe ọ pụtara bụ na mmụọ nke Chineke nọ n'ime gị. The believer fighting life battles is patient no matter the situation he finds himself. Mgbe ahụ onye kwere ekwe ga-abụ onye ahụ nke na-ebu agha na-aga n'iru na-enwe mmeri n'agbanyeghị ihe ọbụla na-eche aka mgba. Is able to suffer for a long time and yet is not giving up. Ọ ga-enwe ike ịhụju anya ọta ahụhụ ruo ogologo mgbe ma ike adịghị agwụ ya. In the midst of the battle and the suffering, he is full of joy in his heart. N'etiti ibu agha ahụ, nhụju anya dị n'ime ya mana ọṅụ dị n'ime obi ya. That is what we see in you. Ọ bụ nke a ka anyị na-ahụ n'ime gị. To know you are submissive as a soldier. To bear the armor and to do the bidding of the Lord in life's battles. Mara na ịbụ onye ahụ nke na-edo onwe gị n'okpuru onye nwe anyị, na-ebu ihe agha nke onye nwe anyị, ma bụrụ onye ahụ nke na-ebu agha nke onye nwe anyị. I trust the Lord will help you. Ekwenyesiri m ike na Chineke anyị ga-enyere gị aka. I trust as you obey the word of the Lord, you will not crumble in life battles in Jesus' name. Ekwenyesiri m ike na dịka ị na-erube isi n'okwu onye nwe anyị, ị gaghị ada n'agha ahụ n'aha Jizọs. Number 3, very briefly before we pray. Nke atọ n'ebe ọ dị nkenke tupu anyị kpee ekpere. Possessing our possessions through supplication and courage of soldiers in the Lord's army. Iketa ihe nketa anyị n'ime onye nwe anyị dịka ndị agha nke Chineke. The evidence that we have fought a good fight and we have won in the battle is that our lost possessions, the things that belonged unto us in times past, which the enemy has taken from us forcefully, we have recovered them. Now we possess our possessions, and that is possible through supplication and courage to face the enemy as soldiers in the army of the Lord. Ọ bụrụ na anyị ga-enwetazu ihe nketa anyị niile, ọ ga-abụrịrị site n'ekpere ịyọchitere ndị ọzọ ayịyọ dịka ndị agha nke nọ n'ime onye nwe anyị. To fail to possess their possession
ọ bụrụ na ị nwetaghị ihe nweta gị ahụ, to lose in the battle of life, ọ bụrụ na ị daa n'agha nke ndụ a, is to show ihe ọ na-egosi you were not fighting under your master. bụ na ị dịghị anụ ọgụ ahụ n'okpuru onye nwe anyị. To lose in the battle of life, Ọ bụ na agha ndụ a erie gị, to suffer loss in the battle of life, ọ bụ na agha nke ndụ a erie gị, to come back home empty-handed, ọ bụ na ị gbara aka wee lata, to come back home with tears ọ bụ na ị jiri anya mmiri lata and tales of woes, n'ụbọchị ahụhụ, is to say the Lord was not there with you in the battle. ihe ọ pụtara bụ na Chineke esoghị n'agha ahụ, ị nụghị ọgụ n'okpuru Chineke. As long as the Lord is there with me in the battle, I am sure to be a winner in Jesus' name. Mụ na Chineke nyere ha ana n'agha ahụ, o were m anya onye mmeri ka m bụ n'aha Jizọs. You know, I said I am sure to be a winner. A sịrị m na o were m anya na onye mmeri ka m bụ. I was talking about myself. Ana m ekwu maka onwe m So o. that you didn't say amen, didn't move me. Igwe ihe eme na ọ naghị akwagharị m. I have said amen for myself. Aga m akwere onwe m eme. Because I know what the Lord has told me. Maka na amaara m ihe onye nwe anyị gwara m. I can tell you again, I'm a winner in the Lord Jesus. Aga m agwakwa gị ọzọ na abụ m onye mmeri n'ime onye nwe anyị No Jizọs. matter how fierce the battle rages, Otu o soro agha ahụ dị ọkụ, because I'm on the Lord's side, n'ihi na anọ m n'akụkụ and the Jehova. Lord is on my side, Onye nwe anyị nọ n'akụkụ I m. can tell you I'm a winner already in Jesus' name. Aga m asị gị na onye mmeri ka m bụrụ n'aha Jizọs. And all my possessions in the Lord, I'll have them back in Jesus' name. Ihe niile bụ ihe nweta m n'ime onye nwe anyị, enwetachiwo m ya azụ n'aha Jizọs. Because in Obadiah chapter 1, isi mbụ verse 17, amaokwu nke 17. here I am told, N'ebe a ka gwara anyị, but upon Mount Zion, that's where I am, shall be deliverance, and there shall be holiness, and the house of Jacob, the house of Israel, the whole Israel of God, shall possess their possessions. ma n'ugwu Zayọn ka ụfọdụ ndị gbapụrụ agbapụ ga-adị, ebe ahụ ka m nọ. Ọ ga-adịkwa nsọ, ụlọ Jekọb ga-enwetakwa ihe nweta niile ha. Amen. Real members of Christ. Members of the church of Christ. Members of the living church of God. Real members. Ndị niile bụ ezigbo ụmụ Chineke. God had promised they will possess their possessions. Chineke kwuo nkwa na ha ga-enweta ihe nweta ha niile. Fake members, I'm sorry for you. Ndị abụghị ezigbo ndị ụmụ Chineke, ana m emere gị ebere. I can say poor you. Poor you. And you find a church like this. Hụ nzukọ dị ka nke a, And you come in here. ị na-abata ebe a, And you are pretending. ị na-edebe And ahụ, covering up. na-edebe ahụ. It doesn't work that way. Ọ bụghị otu a ka o si adị o. If you are a member, be a member. Ị bụrụ onye otu nzukọ Kraịst, bụrụ ya And n'ezie. the Lord will take over your battles and make you a winner in Jesus' name. Onye nwe anyị ga-eweghara agha gị wee nọrọ gị ya, mee gị ka ị bụrụ onye mmeri n'aha Jizọs. Amen. Amen. Look at Zechariah Zekaraya chapter 12. isi 12, I'm reading there verse 10. amaokwu nke 10. And I will pour upon the house of David and upon the inhabitants of Jerusalem the spirits of grace and of supplications, and they shall look upon me whom they have pierced, and they shall mourn for him as one mourneth for his only son,
and shall be in bitterness for him, as one that is in bitterness for his firstborn. This morning, I'm praying for you, that the Lord will pour upon you the spirits of grace and of supplication to enable you come up higher and possess your possessions in Jesus' name. Ekpere m na-ekpere gị n'ụtụtụ a bụ na onye nwe anyị ga-awụkwasị gị mmụọ nke amara, mmụọ nke ikpe ekpere, mmụọ nke ihe ọchịtara ndị ọzọ ayọ, ka gị onwe gị wee bụrụ onye ahụ nke ga-agarute n'ogogo nke ị ga-anọ wee nweta ihe nweta gị niile n'aha Jizọs. What do you need for this? Gịnị ka ị chọrọ na nke a? What do you need to make this possible? Ka ihe ị ga-eme ka o wee kwe omume? Three things. Ụzọ ihe atọ. One, nke mbụ, grace for every duty. Amara maka ọlụ ọbụla. Grace for every duty. Amara iji lụọ ọlụ ọbụla. Number two, nke abụọ, faith that will not be denied. okwukwe nke a na-agaghị asị mba n'ihe ọ na-ana. Faith that will not be denied. Okwukwe nke na-agaghị enwe mmasị ka a napụ ya ihe ọ na-ayọ. Number three, nke atọ, focus on God without distractions. ilekwasị Chineke anya na eleghị anya n'akụkụ. A focus on God without distractions. Ilekwasị Chineke anya na-ekweghị ka ihe dị n'akụkụ dọpụ akọ na uche gị. Number one, grace for every duty. Nke mbụ, amara maka oke na ọrụ ọbụla. 2 Corinthians chapter 12. Ndị Kọrịntị nke abụọ isi iri na abụọ. I'm reading there in verse 9. Amaokwu nke iteghete. And he said unto me, my grace is sufficient for thee, for my strength is made perfect in weakness. Ọ sịwokwa m, amara m ezuoro gị n'ihi na emewo ka ike m zuo oke na-adịghị ike. The Lord said it to Paul the apostle. Onye nwe anyị gwara ya Pọl onye ozi. He has gone to his rewards. O jewe ịnara ụgwọ ọrụ nke ya. This morning he's saying that to you. Ofu ihe ọ gwara Pọl ka ọ na-agwa gị n'ụtụtụ You a. that are involved in the Lord's battles. Gị onye nọ n'ime ibu agha nke Chineke. You that are involved in fighting life battles. Gị onye so n'ime ibu agha nke ndụ. The Lord is saying you need grace. Onye nwe anyị sịrị na izu ike dị gị mkpa. We are what we are by the grace of God. Onye nwe anyị sị na amara dị gị mkpa maka na anyị bụ ihe ọ bụla anyị bụ site na amara Chineke. The Lord is saying this grace of God I give unto you, I give you in sufficiency. Onye nwe anyị sịrị na amara a ka m na-enye gị na o zuru gị. You better believe it to be well with you in Jesus' name. Ọ ka mma ka ị kwere nke a ka o wee dịrị gị na mma n'aha Jizọs. Number two, faith that will not be denied. Amara nke a na-agaghị ajụ inye ihe ọbụla. Hebrews 11 verse 6 tells us that without faith it's impossible to please God. Ọ gwara anyị na akwụkwọ Hibru isi iri n'otu amaokwu nke isii na ewepụ okwukwe na ọ dịghị onye ga-eme ihe ga-atọ Chineke ụtọ. If therefore you are interested in pleasing God and not man, Ọ bụrụ na ọ na-amasị gị ime ihe na-atọ Chineke ụtọ na-abụghị mmadụ. have faith in God. Nwee okwukwe n'ime Chineke. Have faith in God. Nwee okwukwe n'ime If you Chineke. say you are a believer, Isi na ịbụ onye kwere a ekwe. believer in what? Gịnị ka ị kwere A na ya? believer in Christ, Ị kwere n'ime a believer Kraịst. in God. Ị kwere na Chineke. If you believe, show that you believe. Ọ bụ na ị kwere, zikọ na ị kwere. Don't be a doubter. Ebu na onye mgbagha. Our God is real. Na Chineke anyị dị n'ezie. Our God is faithful. Chineke anyị kwesịrị ntụkwasị obi. Is faithful to all his words. O kwesịrị ntụkwasị obi nye okwu And ya he niile. will do as he has promised at all times. Ọ ga-eme dịka o kwere na nkwa mgbe niile. Look at Numbers. Ọnụọgụgụ Numbers 20. isi ọgụ. Numbers 20. Ọnụọgụgụ isi ọgụ. I'm reading there in verse 12. Amaokwu nke iri na abụọ. And the Lord spake unto Moses and Aaron, because ye believe me not,
to sanctify me in the eyes of the children of Israel. Therefore, ye shall not bring this congregation into the land which I have given them. Because you believe not. Those who fail to have their dreams fulfilled. Those who fall by the wayside. Those who are not able to get to their destination. If you fail, God forbid, if you fail to get to heaven, the simple reason is you were an unbeliever. All who believe, the way is open. The Lord has made it plain. An highway shall be there. The way of holiness. Even fools, the Bible says, they will not err. They will not miss their roads along that way. God is real. Heaven is real. I pray you will follow God by faith. You believe in God with all your heart, and you make it to heaven in Jesus' name. Number 3, focus on God without distractions. Keep your eyes on the Savior. Look straight on his face. Make him your example. Let him be the one you are following. You will not miss the mark. Hebrews 12. I'm reading there in verse 2 and verse 3. Looking unto Jesus, the author and the finisher of our faith, who for the joy that was set before him endured the cross, despising the shame, and is set down at the right hand of the throne of God. For consider him that endured such contradiction enough for him to swerve and look to the other side, coming from sinners against himself, lest ye be wearied and faint in your mind. The apostle is saying, look at Jesus. See what he went through. See all his experiences. As we are fighting the battles of this life, look at Jesus. How was he able to make it? Was it really easy for him? Were there no temptations? Were there no enemies? Were there nothing attractive luring him? They were. But in the midst of all this, he was able to make it because he trusted the Father. He believed the Father. He obeyed the Father. And the Lord is saying, if you are going to do likewise, you are going to be a winner constantly in all your life battles in Jesus' name. Ihe onye ozi a na-akọwa n'ebe a bụ na n'ime ihe ọbụla nke na-eche gị aka mgba, n'ime nsogbu niile, n'ime ịgba ọsọ, n'ime ịgba mgba, n'ime ịlụ ọgụ nke onye nwe anyị, gị na-elekwasị Jizọs anya, mara olee otu o si mee ya n'oge nke ya. Ọ na onweghị ihe iche aka mgba, ọ na onweghị nsogbu, ọ na onweghị ihe na-achọ ka ọ dọpụ akọ n'uche ya. O nwere, mana anya ya dịkwasịrị n'ebe onye nwe anyị. Aga n'iru lekwasị onye nwe anyị anya na-enweghị ihe ọbụla nke dọpụrụ akọ n'uche gị. Otu ahụ o si gbaa ọsọ ya merie, gị nwa na onwe gị ga-agbakwa ọsọ a merie n'aha Jizọs. Amen. Amen. Now the prophet Isaiah says this. Isaiah onye mma na-ekwu sị, Isaiah chapter 31. Isaiah isi 31. We're closing very shortly. Anyị na-emechi n'oge na-ete aka. Therefore, pay attention now.
Gate in comma. Isaiah chapter 31. As I see it on In verse 1. Amoku Nkembo. It says, woe to them that go down to Egypt for help. Ahu gadiri ndi ahu. Indi na arida in Egypt. Ke wenyere haka. Egypt is the symbol of sin. Egypt to be here na no chitanya mmehi. The place of strangers. Strangers to the word of God. Ebe ndi obia nano. Ndi obia na ebe okwu Chineke dị. And Isaiah says, Isaiah we see, woe to professing believers na hu na adịrị onye si na ya bụ onye kwere ekwe, who go to them onye na-eje kwuru ha over there n'ebe ahụ among the sinners n'etiti ndị mmehie looking for help. na-achọ inye aka. They are not able, they say, to find help in the church. Ha nweghị ike ịchọta inye aka na nzukọ Kraịst. They are not able, they say, Ha to nweghị get ike answer to their prayers. ha nweghị ike dịka ha si kwuo ịchọta inye aka na nzukọ Kraịst ma ọ bụ Chineke ize ekpere ha. And they force themselves to go back to the unbelievers looking for help. Ha wee manye onwe ha ijekwuru ndị na-ekwe ekwe ịchọ inye aka. The apostle says, the prophet says, it will not be well with people like that. Isaiah onye ama wee sị na ndị dị otu a ọ gaghị agaziri ha. It's not me saying it. Ọ ka na-ekwukwa ya. Know what a woe means? Kedu ihe ahụ ga-adịrị ihe ọ pụtara? Woe means woe. Ahụhụ pụtara ahụhụ. Woe means you are abandoned by God. Ahụhụ pụtara na Chineke atọgbọgo gị. Woe means you have forfeited the goodness of God. Ahụhụ pụtara na ịdị mma nke Chineke akwana gị. It means you are telling lies against God. Ihe ọ pụtara bụ na ị na-asị kpo Chineke You are asị. saying you came to God and God disappointed you. Ị na-asị na ị bịakwutere Chineke, Chineke gharịpụ gị. Thank God for our brother who testified in the morning. Ekene dịrị Chineke maka nwanne anyị nwoke nyere aka ọgba ama n'ụtụtụ a. He was tempted to go back Ekwensu nwara ya ka ọ laghachi azụ. to the idol worshippers, Jekwuru ndị na-ekpere arụsị. to wicked people, Jekwuru ndị ọjọọ. to do something evil, Ka o mee ihe ọjọọ tinye aka n'ọbara. to get solution, Ka o wee nweta to usoro. get an answer, Ka o wee nweta to ụsa. have a revenge. Ka o wee nweta ịgba ọbọ. But God helped him. Mana Chineke nyere ya aka. I want to assure you God will help you. Achọrọ m isi gị na I Chineke mean, nyere gị aka. God has you in mind. Chineke ịnọ ya n'etiti obi. Therefore, don't go to Egypt. Ya mere ejeghachiri Don't go n'Ijipt. to the unbelievers. Alaghachikwara ndị na-ekwe ekwe. Don't go to the idol worshippers. Alaghachikwara na ndị na-ekpere Don't arụsị. go to those who despise their God, they cajole their God, and make mockery of their faith and ask for help from them. My God is able to help you in Jesus' name. Alaghachikwara na ndị na-akwa Chineke gị emu. Alaghachikwara na ndị na-akwa okwukwe gị emu. Kama dabere na Chineke, Chineke ga-enyere gị aka n'aha Jizọs. But you must have a focus on Him. Mana anya gị ga-adịkwasị n'ebe Chineke You ahụ. must not be diverted. Ị gaghị abụ onye You adọpụrụ aka must uche not gị. be distracted. Ị gaghị abụ onye akpọpụrụ aka If uche you focus gị. on Him, Lekwasị ya anya. you will see Him and you will be glorified in Him in Jesus' name. Ị ga-ahụkwa na ọ ga-emere gị ya ewee nye ya ọ bụ Chineke otuto n'aha You will Jizọs. have your testimony real in Jesus' name. Anyị ga-arụ aka ọgba ama gị n'aha Jizọs. And prophet says again. Onye amụma wee kwukwa ọzọ sị, In closing, na nchịkọta, look unto me and lekwasịnụ m be ye anya. saved, Lekwasịnụ m anya ka e wee zọpụta unu. all the ends of the earth. Unu nsọtụ niile nke ụwa. For I am God, N'ihi na m onwe m bụ Jehova. and there is none else. O nweghịkwa onye ọzọ. God says, Chineke sịrị through Isaiah the prophet, site n'aka Aịzaya onye amụma, stop looking somewhere else. eje niile anya n'ebe ọzọ. Let your look, Ka ile anya let gị, your focus ka ntụkwasị anya gị, be on me, ka the ntara only God, bụ naanị otu Chineke the nwe, only Savior. naanị onye nzọpụta. Look unto me and be ye saved, Lekwasị m anya ka e wee zọpụta gị.
all the ends of the earth. Unu nsọtụ niile nke ụwa. No exemptions. Onweghị onye agụpụrụ. No exemptions. Onweghị onye akpachapụrụ. No partiality in the things of the spirit. Onweghị ile anya n'ihu n'ihe nke ime mmụọ. God is available unto all who seek him. Chineke bụ onye nọ na-echere onye ọbụla na-achọ ya. If you seek God, my friends, you are going to find him. Ịchọ Chineke, ị ga-achọta ya. You are going to find God if you seek him. Ị ga-achọta Chineke ma ị chọọ ya. Keep seeking. Gaa n'iru chọba ya. Keep seeking. Gaa n'iru chọba ya. Keep seeking. Gaa n'iru chọba ya. Before long, you find him in Jesus' name. Ọ gaghị ete aka ịchọta Chineke And n'aha if you ya. have found him, keep your eyes on him. Mee ka anya gị tado ya. Don't allow the battles of life to distract your attention. Ekwena ka agha nke ndụ a wee dọpụ akọ na uche gị. Don't allow life battles to carry you away into Egypt. Ekwena ka agha nke ndụ a kpụrụ gị kwụghachi n'ala Ijipt. Stay with God. Nọdụ n'ebe Chineke Stay nọ. with Christ. Nọdụ n'ebe Kraịst nọ. Stay with the church. Nọdụ n'ebe nzukọ Kraịst nọ. And it's going to be well with you in Jesus' name. Ọ ga-adịrị mkpụrụ obi gị na mma n'aha And in Jizọs. all these life battles, Ibu agha niile nke ndụ a. you are going to be a winner at the end of the day in Jesus' name. Ị ga-abụ onye na-emeri emeri n'isi ngwụcha ihe niile n'aha Jizọs. If you believe that, let me hear your amen. Amen. And with that amen, rise up on your feet. Let's go to Gbapụrụ ọtọ God n'ụkwụ gị in ka anyị prayer. jekwuru Chineke n'ekpere. You believe God? Ị kwere Chineke. Believe him with all your hearts. Jiri obi gị niile kwere ya. It shall be unto you Ọ ga-adịrị as gị he has said in his word. dị ka o gwaworo gị n'okwu ya. That life battles may be there, Agha nke ndụ nwere ike ịdị, you will not die in that battle. mana ị gaghị anwụ n'agha ahụ. You are going to live to see the victory that God has given unto you. Ị ga-adị ndụ wee hụta mmeri nke Chineke nyeworo gị. Only have faith in God. Naanị nwee okwukwe n'ime Chineke. Only let your trust, your confidence be in him. Naanị mee ka ndabere gị dị n'ebe Chineke nọ. Only Naanị receive the grace of God. nara amara Chineke. And you are going to be who God wants you to be. Ị ga-abụkwa onye Chineke chọrọ ka ị bụrụ. That grace is there. Amara ahụ dị ebe ahụ. In sufficient degree. O zuru oke nye gị. Enough to see you through your life battles. O zuru inyere gị aka n'ibu agha niile nke ndụ a. Grace from God. Amara nke Chineke. Faith from you. Okwukwe site n'aka gị. The result is salvation. Ihe ọ ga-amụpụta bụ nzọpụta. For by grace are you saved. N'ihi na eji amara zọpụta unu. Through faith. Site n'okwukwe. Not of yourself. Ọ bụghị site n'onwe gị. It is the gift of God. Ọ bụ onyinye nke Chineke. Salvation. Nzọpụta. Salvation. Nzọpụta. Not just from sin, Ọ bụghị sọsọ site na mmehie pụọ. but from Satan Kama pụọ n'aka and ekwensu. all his works. Na ọrụ ọjọọ ya niile. Salvation Nzọpụta. from sicknesses, Pụọ n'ọya. long-standing sicknesses. Ọya nke nọtewere aka. Salvation Nzọpụta. from suffering. Pụọ na nhụju anya. Salvation from satanic manipulations. Nzọpụta wee pụọ na ibu agha niile nke ekwensu. Salvation from all works of Satan. Nzọpụta pụọ n'ọrụ ọjọọ niile nke ekwensu. It's available Nzọpụta dị. because the grace of God reaching unto you is sufficient. Maka na amara Chineke nke na-abịakwasị gị bụ nke zuru oke. Only let your faith in God meet that grace. Naanị ka okwukwe gị n'ime Chineke dịgidesi ike. You have solution. You have answer to your prayers. Ị nwere ụsa nye ekpere gị. Your supplication Ayịyọ gị niile. brings the desired blessing. Ọ na-eweta ngọzi ndị ahụ ị chọrọ. And to be real, to be clear,
that God has remembered you. Nke a na-egosi na Chineke nwere nnapụta. God wants to hear you pray. Chineke chọrọ ịnụ olu gị ka ị na-ekpe ekpere. I want to ask you again this morning. Achọrọ m ikwu ọzọ n'ụtụtụ a. Are you sure you are a Christian? O wekwara gị anya na ị bụ onye nke Kraịst? Are you sure you are born again? O dokwara gị anya na ị bụ onye a mụrụ ọzọ? How are you living your life here on earth as a Christian, as a pilgrim, as a stranger? Ka ị si ebi ndụ gị n'ụwa dịka onye nke Kraịst, dịka onye ọbịa, dịka onye ije? Examine yourself. Nyochaa onwe gị. Examine yourself. Nyochaa onwe gị. Reassure yourself by the Spirit of God that you are yet in the faith. Gwa onwe gị nke bụ eziokwu na ị ka bụkwa onye ahụ nọ n'okwukwe. Otherwise, ask for the mercy of God again today. Ọ bụrụkwana na ị nọgizi n'ime okwukwe ahụ, yọọ ebere nke Chineke n'ime ndụ gị ka ọ kpọchite gị. Ask for the salvation. Yọọ nzọpụta. Ask for restoration. Yọọ ka a kpọchi gị n'okwukwe. Backslider, you can return unto the Lord this morning. Onye daghachiri azụ, ị nwekwara ike ịlaghachikwute onye nwe anyị n'ụtụtụ a. The cover up, the pretense will not help you. Onye nwe anyị ga-enyere gị aka. Pretending and covering up will not do you good. Ọ bụrụ na ị na-ekpuchi onwe gị ma ọ bụ na-edebe ahụ na-eme ka gasị na ịbụ ihe na-abụghị, nke a agaghị enyere gị aka. If you are His, if you are truly a Christian, submit yourself to Him. Submit yourself one to another. Submit yourself to the will of God. Be a true soldier indeed, an ambassador of Christ. Ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, doo onwe gị n'okpuru. Doo onwe gị n'okpuru Kraịst. Dorite onwe gị n'okpuru ibe anyị. Doo onwe gị n'okpuru ịchị isi. Mee ihe niile ị kwesịrị ime dịka ezi onye agha nke Kraịst. And then all you have lost, all that belongs to you by virtue of being a child of God, all your inheritance in Christ Jesus, you will have them back. You will possess your possessions as a child of God. Mgbe ahụ ihe niile nke funarịworo gị n'ihi na ị bụ nwa Chineke, ihe niile funarịworo gị dịka nwa Chineke, ihe nketa gị ahụ niile, ị ga-eketachi ihe nketa gị niile n'aha Jizọs. I can see you are tired of praying. Ana m ahụ ụdịdị ekpere gị. You can have more. Ị nwere ike ịtụkwasị ihe n'otu You anyị can si have ekpere. more. Ị nwere ike ikpekarị otu a. Some things you have failed to ask from the Lord, you can ask now. Ihe ụfọdụ ị nwetabụghị n'aka onye nwe anyị, ị nwere ike ịyọ ya ugbu a. The Lord is remembering you again this hour. Onye nwe anyị na-enyerekwa gị aka ọzọ ugbu a. He's faithful. O kwesịrị ntụkwasị obi. Faithful to all His promises. O kwesịrị ntụkwasị obi nye nkwa ya niile. Faithful to all He has given unto His people. They will not miss any of them. O kwesịrị ntụkwasị obi nye ihe niile o nyere ndị nke ya, o nweghị onye ọ ga-agharịpụ. Let your trust be in Him. Ka ntụkwasị obi anyị dị n'arụ ya.
Let him know you are going to follow him all your days and in all your ways. Ka ị mara na ị ga na-eso ya ụbọchị ndụ gị niile na oge niile. Let him know you trust him to fight all your battles for you. Ka ọ mara na ị tụkwasịrị ya obi oge niile na mgbe niile. Let him know you are not going to back out in the battles of life. Ka ọ mara na ị gaghị abụ onye ahụ nke ga-anọkọta ụkwụ agbọchapụ gị n'ime ibu agha nke ndụ a. Let him know you are ready to follow him through thick or thin until you see his face in glory. Mee ka ọ mara na ị na-eso ya ma o siri ike ma ọ dị mfe ruo mgbe ị ga-ahụ ya iru na iru. Let him know you are his and his all your lifetime, all the days of your life, and until you are there with him in heaven, for you no turning back. Ya mara na ị bụ nke ya ụbọchị niile nke ndụ gị na nlaghachi azụ adịghị ya. Let him know that while you live here on earth, you are for his service. You are to live for him, and nothing will stop you from living to please the Lord. Ya mee ka ọ mara na dịka ị nọ n'ụwa na nke ya ka ị bụ na ihe niile gbasara ya na ije ozi ya niile nọ nke a ka ị ga-anọgide n'ime ya. In Jesus' name we pray. Amen.